Ugochi Nazara, o nwere ọtụtụ n'ime unu na-esonyere m ma ndị nke ji fake account na-esonye m. Ana m afụpụ unu niile, mana ka ị na-esonyere m mgba mbọ na-etinye ihe m na-akụzi n'ọrụ, ife m na-akụziri maka ọdịmma gị. O nwekwaziri ọtụtụ ga-abịa ebe ikechasị ihe m na-akụzi, ịpụọ ị na-agwa ndị mmadụ na m bụ fake na m amara ihe m na-akọ, mana ịba na be gị ije na-ekpe ekpere, na-ayọ Chukwu, na-ayọ amara, na-ayọ blessing, favor ka ọ bịara gị, mana ị ma na nna afụ ihe niile ahụ. Achọrọ m ịgwa gị ihe ịmalọ, maka na emere m ka m ghara ikwu ya, ma Chukwu sị ka m gwa unu ghọtakwa. Maka na onye ọbụla na-ege ihe m na-akụzi ihe ebe wee kwuo okwu ọjọọ ma ọ kọmentị ya ihe ọjọọ n'ihe ọbụla, ma ọ gwa mmadụ na nna akọghịrị ma ihe nna aka adịrọ mma, achọrọ m ka ị mara na nọọ imireti ị na-ekwu okwu ọjọọ n'ife ọbụla nke m na-akụzi, ka ife ọma niile dị na ụzọ ndụ gị na blọk. Ọ bụrụ na ị na-ekwu okwu ọjọọ n'isi maka na ịmụ onwe gị, jee cheki isi ikwido kwuwe na m bụ feki na nna akọghịrị ka eke isi n'anya dọ gị. Ana echetakwa, onye ọbụla kwuru okwu ọjọọ si na Chukwu adịghị eme exist, na ọrụ ọma Chukwu adịrọ, ka eke isi eme expect na Chukwu ga-agọzi gị. Ọ ga-anara nke ị nwere enwe. Gbaa mbọ na-etinye nke m na-akụzi n'ọrụ maka ọdịmma gị, na onye ọbụla gwa gị na nna n'ihe onye a na-eme adịrọ mma, onye a achọrọ aga n'iru gị. Onye ọbụla na-asị gị na ihe m na-akụzi maọbụ na m bụ fake, onye a chọrọ aga n'iru gị. Ọ mmadụ ka ị bụ, chie n'ihe nke m na-akụzi maka ọdịmma gị. Ine onwe gị anya, ine onye ahụ na-agwa gị okwu ahụ anya, maka isi na anya dị ya. Maka na ụfọdụ anyị nwa bụ mmadụ, ọtụtụ ndị mmadụ ga-abụ mgbe a fụrụ onye nwere ike imepe onye ha na-eri anya, feje gbachibe, maka na ama na onye ahụ ha na-eri fụ ụzọ na ahụ na nsogbu. Maka na ụfọdụ bụ ebe a na-afụ mmadụ ka ọ na-ata afụ, ka obi na-adọ ha mma, ka ha na-enwe aṅụrị na ọbịa mere okeji wee na-emepesi unu anya, ka unu nwee ike wee ghọta ndị gbara unu okirikiri. Ma na ndị ahụ, ọtụtụ n'ime 99% ihe gbara unu okirikiri achọrọ aga n'iru unu. Tinye ife ọbụla nke m na-akụzi n'ọrụ maka ọdịmma gị, maka aga n'iru gị, ka udo wee dị na ndụ gị, ka ibido fụ ife ọma, ka ị ghara ị na-adafụsị ụzọ, ka ịghọta onwe gị. Daalụ.